Eba bom. Ogom. Biko ewele iwe, anyị wekwala iwe. Aha ebe anyị bịara ka anyị ghara ichefu isi aha ebe a wee ebe kpọọ ya ofuma onye ka jiri bụ ụzọ gburugburu. Ihe wikenu. Keduru. Okay. Okay. Umude afụfụ. Okay. Nga no bịakwana una ke eze ọpụrọcha Chukwumbeke. Ọpụra ọcha Chukwumbeke. Mbeke. Okay. Ọ nga no bra here. Okay. Always. Ntunala. Okay. Mfunala wode. Okay. Yes sir. Thank you sir. Ama m n'obi dị mma na ihe anyị bịara. Giche keke ma aga ekwede ego m. Okay. Awuli ke melu sesi nshebe ma aga ebe. Okay. Because nu ri eri meri. Amen. Amen. Anyị na-ayọkwa Chineke ka o mee ebere ka ihe ọṅụ na-abata n'ezinụlọ a n'aha Jizọs. Amen. Udo dịrị gị. Ndị ọga anyị udo dịrị unu. Na anyị si ọlụ nọkwa the same Imo steeti ya ka anyị niile bụkwa from ọkwa nwoke n'ihi ọmụ anyị si bịa ime famili Ojukwu Ọhaka ka anyị si udo dịrị na anyị bịara ka anyị kpọrọ ofu nwaanyị ebe a kwadokwa ebe ahụ mee ekikwe anọda famili ọ ga-adịrị onye ọbụla mma
ma onye ukwu na onye nta dịka ụnụ niile nọ ngọzi Chineke ga-ezute onye ọbụla n'otu n'otu ihe ọma ka anyị jiri bịa obodo anyị wee ihe ọma adị ihe ọma ga-akpọ ụnụ ihu n'aha Jizọs udo dịrị ụnụ n'aha Jizọs dị n'ọfụma ndị ọzọ ka ndị awụdị ụmụada ụmụ oke ndị nwunye di oke ndị ome anyị udo dịrị ụnụ nnụ machara mma ọfụma Chineke gị na-enye nnụ ngọzi ụtụtụ na ehihie ihe ọma ga-erute nnụ aka ndị a ga-alụbe nke ha alụ a ga-alụkwa ha n'aha Jizọs udo dịrị ụnụ Chief Ogbuefi anyị chọrọ ka anyị tinyezuo dị fọ batara anwụ ọ chọrọ ka ịgwa m otu obi ede gị nna anyị ịgwa ya otu obi ede gị n'ọnọdụ ihe dị n'ime ihe nwanne m adị m very very happy nwanne nwoke ma jụrụ akwa n'ọgọsị o yiri m onye ajere ihe taa ya m ji yi white m pụta n'ezi kemgbe 3 years ya bụkwa onye nke anyị white ị nakwa ebe a na-akpọ Augustine Uzechi ejiri m obiọma were bịa na ajọkwara m ihe mere m obiọma ahụ o ime ihere mana abụọ je ihe si emere nwanne ihere njem nke ọdụ ije anyị kwọ n'ọtọ anyị nabatara nwaanyị ahụ ọfụma udo dịrị gị anyị hụkwana ndị ụnụ na ha soro wee bịa na o gosiri na enwere witnesses gbara ụnụ gburugburu udo dịrị ụnụ thank you